ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo asị mkpachi tata bụ nkwọ kpọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa ejegori m na temple jego ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị niile na-esonyere anyị na aja nke anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị a. Anyị ga-achịkọta ya n'isi njedebe na ụbọchị Tuesday. Yes, ụbọchị Tuesday anyị ga-egbu ebulu chụọ aja dị iche iche n'isi nke onwe yana n'isi ndị igwe ndị na-achịkọta aja n'igwe. Ndị nke a gbasara ụbọchị anwa Tuesday ahụ ị ga-enweta videos of the concluding part of that ritual. Also ndị participate sonyere na ya bụ monthly ritual nke ọnwa Jenụwarị ndị ga-enweta vidiyo. Dịka unu si malụ, abụrụ m onye na-esi ihe ọrụ maọbụ ihe ọrụ fat na social media, so ọ bụ confidential for only ndị dị involved na ya. Nke a ọkwa dị mkpa. Isiokwu nji wee bịa n'ụbọchị taata bụ agwụ. Ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ, bido n'ịkọwa gịnị bụ agwụ na etu esi alụ agwụ, na etu esi alụ agwụ n'ụdị dị iche iche, including okuku agwụ na-eweta ihe ọma. Ya bụ nke anyị kpọrọ okuku agwụ Awele. Gee ntị ma gee ntị nke ọma. You will learn something today that will change your life if you believe. Yes. Mana before ngara iru na ya, mma amakwa ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja nke anyị ga-achụ bụ monthly ritual nke ọnwa Febụwarị, echefukwara na ị ga-esendịrị m meseji forward at least ya 3 request, ya prayer request, then chat na WhatsApp na gwa gị etu ị ga-esi wee mee ka iwe sonye na ya bụ aja. Nke ofu. Nke abụọ, echefukwana na anyị na-enwe counseling. Ana m enwe counseling maka ndị niile bịara na Ugochi tubelu na temple, ndị chọrọ for counseling. Ọ na-abụ on Sunday 8 to 2 p.m. counseling wụ free, mana onye chọrọ ịgba afa na-akwụ ụgwọ. Anyị na-agba afa miri emi, and the distance is never a barrier. N'afọ anyị na-agba ya na ọrụ mmụọ anyị na-alụ, maka na ihe mmụọ ka anyị na-eme. Ebe ị kwenyelụ na mmadụ nwere ike ịnọ ebe ọbụla ịnọ, were sọ ya aha gị kasịa spell on you, ọ bịa na mmezu, ma ọ kasịa spell n'isi onye ọbụla, n'agbanyeghị ebe onye anwa nọ, n'agbanyeghị distance, ọ bịa na mmezu. Etu a ka ọ dịkwa na mmadụ rụọ ọrụ mmụọ ma ubi okwu dị aṅaa n'isi mmadụ, okwu ọma, ọ bịa na mmezu. Kama na ọ bụrụ mmadụ niile ka e nyere onyinye imenwu nke a maka na ekele ọrụ eke. Denụ ya ka anyị bụ isiokwu anyị n'ụbọchị taa. Echefukwana, ọ bụrụ na ị chọrọ ka isonye na Friends of the Temple ma ọ bụ ndị our partners and ndị anyị bụ their spiritual mentor all over the world, echefukwana chat m na WhatsApp. Denụ nke ọzọ nchọkwuzi ka m kwuo maka ya bụ, ọ bụrụ na ị bụ onye nwere agwụ mana agwụ na-edistọpụ gị, ị na-ata afụfụ na-akụ ọta, n'ịbụ onye nwere ọkpụkpọ oku
akụwago m sayensị of onye akpọrọ oku. Ihe ga-agba ọ bụrụ na ọ na-eme n'ebe ị nọ, ịma niile dịrị ịgba afa miri emi ka ịma na ị nwere ọkpụkpọ oku. Akụziri ọta dịka m si ekwube na my mission is to help people live better life. Ọ bụrụ na ị chọrọ onye ga na-agbaziri gị, onye ga-eduzi gị ụzọ n'ọdịnala Igbo, o nwere ihe a na-akpọ ịgba ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ ahụ ọ bụrụ na ndị ụka ọbịa akpọ ya mmadụ ije seminarị maọbụ mmadụ ije pastor school. Yes, ịgba ọsọ agwụ, onye ọbụla nwere agwụ sịrị na o nwere onye kụziri ọrụ is being economical with the truth. Kama na o nwere ndị nwere ike chọọ ka ha were aghọ nara ngozi. O nwere ike ọ mapụta openly na ọ chọrọ ịmụ ọrụ, kama ọ ga na-ejekwu n'aka ndị na-arụ ọrụ na-asa biko ka ka anyị esi rụọ ọrụ dịta ka anyị esi rụọ ọrụ dịta. Dị afọ ị na-ekụziri ya ọrụ, ọ na-amụta, mana ọ ma bịa openly si na ya chọrọ ịgbata ọsọ agwụ na be gị ma ọ rụọ ọrụ ma ọ gị mgosi ya ọrụ. Ụdịdị na-etu a ma ndị na-anọkọta ha na-emekasị ofe ihe. Nke bụ eziokwu ka dị na-achịgwa gị. Ọ bụgoro onye akpọrọ ọrụ n'ụdị ụka, ndị na-eje na seminarị ma ndị na-eje na pastor school, you must be mentored. Ọ ga-enwerịrị the time of apprenticeship. Somebody ga-akụziriri gị ọrụ, maka na nwere ka ị ga-esi gba ihe niile. Ọ mmadụ onye maka na ha chi na onye gbuo mmadụ ụzọ tibe ite na-ebi ụzọ enwe mkpọpụ ite na mkpọpụ ọkụ. Onye anwa kagoro gị nwee experience n'ọrụ ọkpụkpọ oku, bụ onye ga-abụ ịbịakwutie kọwara ya challenges ị na-enwe. Ọ mara ebe ị nwere calling, ọ mara na calling gị ịbụ dibịa afa, ọ mara na calling gị ịbụ onye nchụaja, ọ mara na calling gị ịbụ onye bụ just way herbalist, ọ mara na calling gị bụ counseling and so many and so forth. So ọ mmadụ ga-adirect gị. So mgbe ụfọdụ nwere ike filuo na ha nwere ike ịwata ya n'anya, then ọ dazie na onye a ga na-emekasị. Then ụfọdụ n'ime nọ na-emekasị, o nwere ike ọ bụrụzie ndị mmadụ ka ọ ga-eji wee na-amụ ọrụ. That ihe mere onye akwak. That is, ọ na-eme an assumption, ọ dọrọ sure. Ma ọ dị painful ma mgbe ị were ndị mmadụ wee na-eme assumption. So ị ga-agbarịrị ọsọ agwụ. Mụnwa wee zara mgbe m bidoro, agbajere m ọsọ agwụ. Then ọ bụrụ ofu ebe wee get the experience. Then ndị mụ na ha so na-ekuziri m ndị ọzọ, m ga-add up. Onye bụ na mmadụ nwere ike imesịa karịa ọgị ya. Ka the work of Agwu. O nwere ike ịchọ ịrụ ọrụ ụfọdụ agwụ agwaghị weta ihe niile ọ gaghị kụziere gị onye imere ịgbara ụbọyị n'aka ya, gwaghị etu ị ga-esi wee mie. Mgbe anyị kpọkụzi agwụ si ya n'ọgwụ ọrụ a ka ị chọrọ ịlụ, o nwere ihe ọzọ ha chọrọ ka etinye na ọrụ a, ha gwazie gị ngwa gị mee ya etu a mee ya etu a mee ya etu a. Onye abụla nwere ike abịazie na ụfọdụ ọrụ ịfụ na the way isi alụ nke gị dị a little bit different na etu ọ gaghị si kụziri gị. Then ịbụzie nke agwụ ji wee adị onye ahụ nwere ike ịke ọga gị. Mana ọ bụrụ na onwero nke akụziri maka wanye na-alụ. O nwere ihe m na-achọ ịkọwa. Ndị niile a na-abụ ha na-eje na mmiri, ha eje na-egbuso ọbara na mmiri, I don't understand. Ọ bụzịkwa na ndị kpọrọ ụlọ ọrụ si etu a anabata ụnụ, mana ana m agwa gị nke bụ eziokwu ka m na-agwa gị. My mission is to help people live better life. Mana gị nwe onye akpọrọ ọrụ, m ekwubi ya ka m gwa gị etu m nwa si alụ. Ọ bụrụ na ị ga-adị humble enough, ị na-enezie ma etu isi alụ na etu nsi alụ nke ka nwee success story. Ọ bụrụ na iwe onye mmiri niile eji alụ ọrụ mmiri, biko ijezina na mmiri je na-egbuso ọbara na mmiri, ọ na-agbalụ ihu ọrụ mmadụ, ọ na-agba ụchụ. Ọtụtụ ndị rụrụ ọrụ n'ụdị kọndishọn a nwere ike jigoro ha dị success rate, ma mgbe ị rụsịrị ọrụ ahụ enwere success ya ka ọ na ọjọọ sụ na-erụrụ ọrụ. Ije kwado ndị mmiri gị n'ebe ị nọ ụlọ ọrụ gị, ịmawa ha akwa, dozie ha, tugbe ha ugo, mee ihe niile ị kwesịrị ime, dozie ihu ọrụ gị.
ịpụta ije tụọrọ ha nzu, tụọrọ ha edo, wara ha ọjị, mụnyere ha ịkandụl, mụnyere incense, gwa ha na onwere ebe na anyị na-achọ ije rụọ ọrụ mmiri, ha biko ha kwudoro gị, ha soro uje rụọ onye bụ ọrụ mmiri, sokwa gị gbagota, wepụrụ gị ihe egwu ọbụla, mee ka ị rụọ onye bụ ọrụ ka ọ gazie. Echefukwana na ị ga-agwa ha na ị chọrọ ịdọrọ ha na outside the room, outside ụlọ ọrụ gị. Ugochi tụwara na tempụl, anyị nwere tempụl unu alụrụ ụlọ ọrụ n'ime ya bụ tempụl, ebe a ndị mmiri nwere their portion ebe ha nọ. Then mana agwaziri ha na mba eje dọrọ ha na that one is outside the temple, nọ na open air, na mba eje dọrọ ha na ebe mma anọ wee na-egburu ha anụ. Then gịnị ka m mere? Bịazie na that open air anwa kụọrụ ha obere ụlọ, otu esi akụ ụlọ mmụọ, yes, wee dọtuo ha na ebe a, wee gwa ha na ebe a ka mma anọ wee na-egburu ha anụ ihe mmee, adụmegbu ebube, adụmegbu ọkụ ọcha, maọbụ ihe ọbụla a na-egbu egbu nwere ọbara. So nchọzie ije gburu ha anụ na njechala mmadụ mmiri, amadogo na a ga-egburu ndị mmiri ma egbu ha, wee dee ude ka onye arụrụ ọrụ wee na-ede ude. Ihe m ga-emezi owu mbịa ewerego m ọchị gwa ndị mmiri si anakwa na m na-eje mmiri, mụnyere ha kandụl, mụnyere ha incense, ngọdochala ha, waalụ ha ọjị, ewe njebezie mmiri. Njecha mmiri bata, ebekwa ngwa ha na m abatago, werezie incense maọbụ kandụl, jebezie na ebe anwa na-efidi ha, wee gwa ndị mmiri si abikonu na mejegokwa ọrụ mmiri a bata. Ha bịazie n'ebe a n'ebe nchụaja, ebe a na-egburu ha anụ, ka ha so wee na-alụ ebunu a na-egburu ha, ka ha debe ude, ka onye arụrụ ọrụ na-edu ude, ka mụnwa bụ Eze-Ana Ogbuefi na-edu ude. Mmesizie etu anwa eje m gbuo onye bụ anụ, ịghọtara ya? Mmesi etu a eje m gbuo onye bụ anụ, ọnya bụ ihe m na-eme, ịghọtara ya? Etu a ka m si eme ya. Mmesizie eje mgbuo anụ ebe ahụ, ihe mmemezi na mma ewere ọfọ ndị mmiri m wee jee ebe a, debe ebe a wee gbuo anụ. Ime ya etu a, ọrụ mmiri ga na-aga. Then ị nwere ike ịjụ maka ewu nji wee je na mmiri ma ọ bụ ọkụkọ. Yes, ewu nji wee je na mmiri, ruo ebe anwa mma agba ya mmiri eletụ, to the extent na o nwere ike igwupụta, mgbasịa ya mmiri, kwubichaa okwu, hapụ m ya. That egwu ahụ njije na mmiri is sacrifice meant for the elements in the water. Maka na akwụkwọ ndị ụka ọbịa kwuru na Chukwu nke igwe nwere, na mmadụ nke igwe, mmadụ nwere ubi na ọba, mana Chukwu nke igwe kere ụmụ anụmanụ bi na mmiri na anụ ufe nke eluigwe, na ha enwere ubi ma ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. Echefukwara na ha na-enye otuto wee nyekwa Chukwu okike nke pụrụ ime ihe niile. So mgbe ọbụla anyị bịa chụọ aja na mmiri, anyị kpatara ha nri na anyị bịa mere ha saraka, ha enwe aṅụrị, kenekwuo Chukwu okike na anyị bịa chụọ aja wee wetara ihe oriri, ha ewesokwu okwu ya gazie. Anyị gbakọtazie n'elu ala, anyị gbuo eburu nke anyị ji emesara aka, ndị dịkwa ndụ mmụ mmadụ erikwa, nwụọ mmanya, sikwa ya gazie. Onye bụ na ọrụ Eze-Ana na-aga, ịghọtara ya? Gị nwe onye na-egbu ya ọbara na mmiri, kwụsị igbu ọbara na mmiri, follow this my method, you will start getting good better results n'ọrụ ị na-alụ. Nke a maka ndị agbọrọ, ndị na-alụ ọrụ ka m gwara nke a. Then ọ bụrụ na iwu onye na-amụ ọrụ, I still need to help few people. Ọ bụrụ na ị nwere call, ibezi n'akwa, ikwezi n'aka a na-apịa ọgha azụ maka na ịjụ na ịma arụ ọrụ gị, ịṅakwa na ntị ihe ndị onye ngo na-ekwu maọbụ onye mbara na-ekwu. Ihe ị ga-emeza kọlụ gị mgbe ị ga-ebido nwebe success, even your relatives ndị niile ajụrụ gị ajụ ga-ekwe ekwe. Ịghọtara ya? Ka m nwere onwe mma atụ nkwuchazie nke wee mba na lecture today. Mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu oraifite. Nne na nna m jere Katọlik na-eji nke onye nne n'anya n'azụ. Mụnwa kpere Katọlik nke onye nne n'anya n'azụ. Ejere m ya to the extent na mụ nọ n'otu Baịbụl dị na ya, nọrọ n'otu ndị otu Maria. Eso m iskapụ igu n'azụ, eso m agbasa eje na moto na-eme travel, mma eziri oziọma na moto sikwa na. Esokwa eme program na telivishọn eji defend the Catholic faith.
enwere Vatican 1 Canon 1 ka Vatican 1 Vatican 2 canon law and all the councils of enwere m ụlọ edosi by bookshelves juru eju how mmadụ like reading ịghọtara ya. Nwanne my mom junior brother is a reverend father. Nwanne my mom nwanyị nwa nwoke kwa reverend father. So asị ga-ekwube ekwe ngwa m two reverend father ndị chigoro echi ka na-ekwu na agwa gị. Mana mgbe m na-achọ ibido ọrụ a ekere m ihe mmadụ nwere ike ikwu ekere m ihe mmadụ nwere ike ikwu eho brother dị etu a ụzọ onye ọdịda. Forget about ihe mmadụ nwere ike ikwu. Ọ bụrụ na ndị be nna gị anabatara gị ma ọ inye gị ana jee mụọ ọrụ mụcha ọrụ, o nwere onye sịrị na ị nwere ike isi n'obodo gị example iwu onye Enugu steeti nwere ike ịbịa na Anambra chọọ na ebe ị ga-anọ wee rụọ ọrụ gị. Ana m achọ ịgwa gị mgbe ihe egwu ọma bido gụba n'ebe ị nọ enwe stories, they will be the one asking you for money, they will be the one asking your brother ma sister jere m aka. Ịghọtara ya? So ịsị na ihe ndị mmadụ ga-ekwu coward art. Ịghọtara ya? Kawaga. So isiokwu m ihe na iwekwu ihe ahụ maka agwụ. Ndị nwere agwụ ekwuru gịnị wa agwụ? Agwụ bụ onyinye, there is spirit not behind every given talent. Akụwago m ọtụtụ oge mana m ga-achọ dịkwa akwụ ọzọ taa maka ndị na-awụ emecha ajụ ọkwa m ihe gbasara ya ka m jisi ka nkọwa ya taa. Onye ọbụla nwere agwụ mana agwụ dịzi iche iche and level dị iche iche. Enwere ndị agwụ ha bụ maka agwụ bụ onyinye amara nke Chukwu Okike. Enwere ndị onyinye amara nke ha bụ onyinye amara ha ga-eji wee bi ndụ nke onwe ha. Nwee ndị bụ ndị akpọrọ ọrụ ndị e nyere onyinye amara nke dị oke ukwuu ka ha wee zụọ ndụ ndị mmadụ. Na akụwa ụbọchị m kọwara gbasara agwụ si na enwere agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzụ ndị nwere ike ịnọ n'ọrụ aka, ọrụ ọbụla ọrụ tara onwe onye ya alụta ya. Oge m na Abuja o nwere one particular guy barore kpọọ afọ is from Benin Edo side. Iji ana na moto pass dị na Zuba Abuja wee jụọ ha biko na injector gị na-enye nsogbu biko ka onye yi ebuje akpọrọ gị afịa. Barore kpọọ afịa maka na ọ na-edozi na service moto del akpọrọ gị afịa maka na ọ mụtara ọrụ ọfụma. Etu a ka ọ dị. O nwere ndị nwere nka n'ụzụ agwụ ka ọ bụ ndị na-bring out designs, fashion, fabricate. Ọ bụrụ na onye a gụrụ akwụkwọ bụrụ an architect, ọ ga-develop more designs. Ọ bụrụ an a building engineer, ọ ga-design some new designs. Ịghọtara ya? So ọ ga-anọ into creativity, entertainment. Enwere ebe onye nwere call. Nwe onye call ya bụ counseling. Ịda onye mgbazi o nwere ike ọ na-agbazi. O nwere ụfọdụ ndị nọkwa na social media they are counseling, they are into counseling stuff. They are popular all because they have utilized their own talent. So o nwere ndị bụ the business magnet. O nwere ndị bụ business magnet. They bring out new ideas. They bring out new ideas. And the idea of ha wetara, they monetize it. Obido kwụba ụgwọ. Enwere kere ihe anwa bụ onyinye gị ị na-enwe na-adị enyewe gị aṅụrị. Mana ị nwere ike ị na-eme ya n'ụdị fọn. Ị naghị enweta ego na ya maka n'ihi na ị monetize ya. Ị mụrụ ka a ga-esi monetize ya. Agwara m gị na ọ bụrụ na ị nwe agwụ ịchọọ ka agwụ achụtabara gị ego, ihe ị ga-eme bụ ịrụ agwụ wee gwa agwụ bụsị a na-alụ agwụ ka a na-ekwubi okwu. Agwa m na okwu ọnụ ka Chukwu Okike ji wee kee ụwa. Ndị maara ka esi alụ agwụ ka ekwubi okwu n'ụbọchị ya na taa na-akpọkwu agwụ ikwu nne nne gị, agwụ ikwu nna nna gị. Echefukwara na mmụọ na-eso mmadụ esighị n'ikwu na o si n'ikwu nne ya. Ụmụ agwụ niile ahụ ndị afọ ya lineage ka a na-akpọ sị ha bịa n'ụbọchị taa ka ha bịakwudoro gị. Ndị agwụ ikwu nne gị ka ha bịakwudoro gị nwa bụ nwa dị ya na ha.
ndị agwụbe nna gị ka ha bịa kwudoro gị na ihe si na nke onye akarịa ewee kpọpụ ha ncha niile n'ebe a na-eme installation of agwụ wee sị na bido taa na ha emebizikwa na adị gị nwa ihe ha bido taa ha wetawara gị ihe akwakwuru ihe enwe n'ọkwa ihe ahụ achụtara ka a ga-eji wee na-enekwa ha wee ga-emechaa ya igboru ha ebulu gboru ha ọkụkọ oke ọbara nnekwu oke ọgbawu maka ndị oke agwụ nnekwu maka ndị inyom agwụ egbuchara ha nwere ike gbuoro ha ebulu ka ha na-ede ude ka agụnwa na onwe gị bụ onye na-edekwazi ude ịghọtara ya na ọhịa gị kwesịrị ime inyego ha direction gwazie ha emebisi na ihe by then they will be behind that your talent ka ọ mụtaba ego emechara ụbọchị mbụ mmadụ atụsị ya na o nwere ndị nwere ike ịwụ comedians mana ọ nọ n'ime village na-aṅụrụ mmanya na-akrak joke na-amụ amụ mana ọ dị enye ya ego mana o nwere ndị haziri ihe gbasara wee pụta na steji ndị kwadoro akwado wee pụta n'ọrụ a ha bịazie agwụ ha ahụ ekpe ya comedian ọ na-enwe ego na-eje from stage to stage a na-akwụ ya nnukwu ụgwọ maka na ọ haziri ihe ọrịa ịghọtara ya mana o nwekwara onye nwere the same talent mana ọ nọ n'ime village ọ dụọ properly guided ọ na-ewesi agwụ ya maka na ọmụrụ na-aya echukwado agwụ ka agwụ ya wee bido kpatawa ego ọ mgbe ị nyere agwụ there must be harmony ị harmonize ya agwụ wee gwa ha ha emebizina ihe ha wetaba ihe gwara ha ka ha ya anụ onye maara anya ya ekwupi okwu ka nkọwala ụzọ ihe etu esi alụ agwụ enwere agwụ n'ala Igbo ọ bụrụ na na-ekwado na ịchọrọ ịlụ agwụ mana ọ na ụka mebiziri ihe o nwere ezinụlọ dị iche iche chọrọ ịlụ agwụ nwa ha chọrọ ịlụ agwụ ma ada ụtọ na ezinụlọ ha jewara ụka ha maka na nwa ha na agwụ na-enye nsogbu ha na-akpọgharị ya from one prayer house to the other onye iyi ka ụnụ chọrọ ka ụnụ na onye a maka na Chinefo for the fact that you keep on making the person an enemy to ezumezu mmụọ onye na-eso ndị agwụ gị na ndị iyi ụwa gị ha niile bụ ndị gị na ha mgbe ị nọ na spiritual realm when you are coming to this present earth life enwere ọgbụgba ndụ na ihe na-abịa n'ụwa ka ị bịa rụọ enwee nkwekọrịta so mgbe ị mụtara nwa anwa jee mebie adịm na mmanya na ezumezu mmụọ si elu ị na-agbagharị ya aja na agarị ka mmadụ maka ndị ma nkụzi mana nna like emechaa maa m ihe ọmụmatụ ọ bụrụ na ị mụtara nwa ọ bụrụ na nwa gị bụ onye mmiri ọ bụrụ na ọ bụ dada ise na ọfụ ịhapụ nwatakịrị ka nwatakịrị bube dada ya ana m achọ ịgwa gị na taịm ọwa ahụ o ruru ya na ndị otu ekwekọrịtara ọ ga-ebu dada ya na ọ ga-ebu ya ruo oge ahụ o nwere ndị bụ na ha ekwekọrịta na ha nwere nkwekọrịta na ya ga-ebu ya na as a toddler dịka obere nwa nwee ndị bụ na ha ga-ebu nke ha tiri ha amarụwa ihe ruo age of reasoning like 7 years nwee ndị bụ na ha ga-eto n'ibulite nke ha ruo even adolescent it does not matter mana because na iwu onye eriri front and back ị na-eche ihe mmadụ ga-ekwu ọ ka asị na ewu mụta dada nke bụ eziokwu na onwere ka m nwa wee zaa na fụ dada n'ụzọ ha gara inye ego ma dada ma eji mma ndị ọzọ anyị tax money gwada ama m ndị ha bụ o nwere otu nwaanyị ka nkọwa akụkọ a onye ifite dunu ọ na-agba ọkpụkpụ mgbe ọ nọ ndụ atị nke ọkwụ ọba ka eji mara ya mgbe ahụ n'akụkọ anyị nụrụ ịbụrụ dada ma ọ na-ibu ejima ị na-edere egwu ya mana for any reason ọwụ na onye agbajiri okwu ewe bute dabie ọ fụghara ịbụ nwaanyị otu eze nwaanyị nnukwu nwaanyị ọwụ na nwoke otu eze nwoke ọ ga-agbawa okwu free ọsọ ya wụgo na-egbe onye isi gị ọfụwa ọma because there is a sign ọbara uru ịgọwa nka na egoro ọbụla line gị enwere sign o ji ama ọ ga-awọfụ ha n'ihu onye ọgba tụrụle na onye abụ onye anyị mara dada ịmada ejima enwere sign mana ọfụ ha na otuo ya afa ịghọtara ya so nwa gị wee bụta instead of ya bụ nwatakịrị ka nwata oluwa na mgbe ọ ga-eji wee kpụ isi ọ ga-enye gị sign one of the primary sign na o nwere ike o jiri aka ya na-adọzi aka na ntutu ya eji wee nna kedu ihe na-emenụ ọ sị gị kpọọ ya isi a
ọ bụrụ onye nke kwubegoro okwu ọ bụrụ onye nke kwubegoro okwu na-ada aka n'isi ije n'afa ịgbacha aba wee gasị n'ọsịsị kpọọ ya isi a si gote ọkụkọ ọcha ma ọ bụ si gote ebulu ma ọ bụ si mee ọdịnarị saraka ọ ya afa ya ekwu ihe niile anyị ejigote ịgotara ihe ekpo okekere ụmụazị imecha anya gị nwa bụ nna ya yes ị nwere ọtọriti mana ọ dị iwe eriri ya eri mana ihe ị kwesịrị ime ma ọ bụ na-echuru oke na ọ sịrị oke ngwa sịkpọta dada ma ọ sịkpọta onye akpọrọ ọrụ ya akpụchapụ isi akpụcha ya isi nwatakịrị nwe aṅụrị mgbe onye a ya akpụcha ya isi okwu bie okwu yọọ ndị ya na-eso ha biko ha kwudoro nwa ka akara aka obi wee pụta ụwa ka ọ chakebe emechaa nwatakịrị achaka eke ugwu mana iwe eriri eri gị anya gị nwa eriri front and back ije kpọta ofu ofeke maka na oyi uwe ọcha maka na ọ kpọrọ monkey goat esi na pastọ ọ bịa na-emegheri na-aka asị na-abanyị tinye enemiti n'etiti nwa gị na ezumezu mmụọ onye na ha ga-emekọ imfuchọ mgbe o nyezi mee etu a ịma na ojego na ọgbara nwa gị ụchụ the forces of nature and elements nwere ikwesịrị ka ya na nwa ga-efiiri mind nwa with talent ejego disharmony ha mee enemiti adị nwatakịrị abatazie na tolitezie mgbe ọ ya aghọ mmadụ nwere ozi backing ndị otu ihe have deserted the person o dozie ebe nwa ha na-emegheri asị n'onye awụ asị n'onye ala ọ na-aṅụrụ mmanya were onye efuru efu a na-agba onye akara oghere mana ọ gụnwa bụ nne na nna ya ọnụ nwa kọsụrụ ya ị na nwa gị n'iyi oruzie mgbe ịchọwazi onye ya emewe alignment mana nwa abụ nwatakịrị Chukwu Okike nyere gị ikwesịrị ọ bụrụ na ịhazieri ya ọnọdụ ọ bụrụ a pride to the family ọ bụrụ nwa family gị ga-eji wee jee mba nke ahụ ga o nwere ndị nwere agwụ dị iche iche mana ejighị nke amatụ ka esi alụ agwụ a ga-akpọta ije ikwu nne gị iche ifuru normal process especially onye bụ dibịa mgbe m nwa wee eze ana nụrụ agwụ ejere m ikwu nne m mana maka ihi ndị ikwu nne m na-eje ụka then njezie n'ụmụnna that is the name the clan of ma ikwu nne kpọta onye na-eme omenala ọ bụrụ iwu na ọ ga-abụ nwanne ya mọda ma nwanne ya mọda direct ọnwụ na ya nwanne ya mọda dị available n'ọwa onye omenala ọnya kwesịrị ime mana ọ bụrụ na nwanne ya mọda adịrọ willing na-eriri ha eri forget about them jee n'ime ụmụnna ha ndị ya na ha ji awụ the same clan kpọta ofu onye ọdịnala enwere processes onwere ma mmanya ihe eji wee bịa onwere ji na ọkụkọ nnekwu na oke ọbụ ihe enye onwegasị processes ji agwa gị na mmanya ihe eji bịa ịgwacha ya ụbọchị ahụ ụtachi ihe ndị ahụ dịnwa ya eweta ọfọ ahụ awụ like authority nwere ike iweta ọfọ nwere ike iweta nzu nwere ike iweta edo o nwere ike iweta ahịhịa ma ọ bụ aja si n'ikwu nne gị ụbọchị ahụ ya abịa ijekwa n'ikwu nna gị onye nwe okenye ụlọ onye nwe onye isi agwụ na ndị na-eme ọdịnala ijekwagwu ya ọsi oke ụbọchị ahụ iwetakwara ya ma mmanya ma ji na ọkụkọ ma etu esi eme ihe nwere ka esi proses si eme maka na agba aka afụ nwata ezere ọnụ and ọ bụrụ ịma the spiritual power achọrọ inye gị ịmakana o nwere ọrụ ya bụ ụfọdụ anyị gbachara n'afọ ọ bụrụ na problem onye a nwere bụ na anyị ga-asị ya nya ji egwu ndị ikwu nne ka okenye na ikwu nne kperi ya ekpere mee saraka that is the end of the problem ịmara so ị na-eneni the power of ya ndị maternal people ma ọ ndị be nna gị so mgbe ị na-enyechara okenye ahụ ihe okenye ahụ ewelu siwe okenye na ya ga-abịa olu ụbọchị akara aka na anyị bọrọ ụbọchị eke ka anyị ji alụ ọgwụ olu ụbọchị ahụ ha abịa ọ bụrụ na onye agha si be nna gị na onye si n'ikwu nne gị amara ka esi alụ ọgwụ the process proper ịma na ị ga-eje chọta ofu dibịa sikwa na abụ ụnụ example ka nwere onwe mmadụ maka na m alaika ihe ọmụmatụ ichefu ihe m kwuru icheta ihe akụkọ nkọrọ mgbe m lụrụ nke m ofu onye n'ime from my mother side bịa weta ọfọ onye okenye anyị na ụmụnna nke m nyenwa bụ aka ji ọfọ alụsị anya na polas nyenwa bụ odes bịakwana enyekwa m right ya onwe ma wetakwa ofu ọfọ asị okenye na enweghị ọfọ be nne m na ọfọ be nna m den plus ọfụ m nwa
maka na ụbọchị a na ọfọm nwa dịkwa ya maka na ụbọchị alụrụ m agwụ a ụbọchị a ka m nwara akpa aja eji abụ dibịa dan ọfọ dibịa m pụtakwuru efena na ọgwụ ọfọ ịtọ ọfọ dibịa m maka na ụbọchị ahụ m lụrụ agwụ ka m nwara akpa aja maka na ịwa akpa aja ụbọchị ịwara akpa aja ka a na-etiwe dibịa ọ bụrụ onye lụkwa agwụ ọ bụrụ dibịa mana onye ịwọrọ ịrụgoro agwụ ị ga na-atụ nzu 5 or 4 ya ihe ịtụ 5 bụ ị na-atụ nzu okoro inwere tụọ 4 tụcha ịtụgharụ chi gị ọ bụrụ 5 then mana ịwazi akpa aja ịtụba 7 ichi ọzọ ịtụba 8 ịghọtara ya mụnwa bụ Eze-Ana chiri ọzọ Eze-Ana na-atụ 9 echiri m ọzọ echawara m akpa aja na-atụ 7 chi ọzọ na-atụ 8 mana because of na m wụ na-efe ana echiri m ọzọ ana wụ ọzọ karịchara ọzọ then mma atụgoro ana 1 ọ bụrụ 9 now ụbọchị ahụ nwara akpa aja luo ụbọchị anwa ọfọ anwa ndị ikwu nne m ji enye m ọtọriti dị ya ọfọ ndị be nna m dị ya ọfọ m nwa maka na mbụ dibịa dị ya then ọfọ enyi m nwoke bụkwa dibịa m kpọtara ụbọchị anwa ka ọ kwudoro m nyanwawa onye chikwa ọfọ alụsị be anyị a na-akpọ ngere nyanwa bịakwuru asị ezi enyi m onye kwa m ofu ọfọ ọ bụrụ ọfọ ole bụrụ ọfọ ịnọ then mesịa duto na mụnwa bụ dibịa ọfọ m ji arụ ọrụ Awele ọ bụrụ 5 mbụkọ ha niile ọnụ so na-alụ bupụta ọfọ dibịa ma ọfọ agwụ ma bupụta anya ya ọfọ 5 ha niile abaghị ndị togeda abaghị ha niile togeda maka na agba ha niile orikọ ka alụcha agwụ ebe a lụrụ agwụ bọsị ya ka ekowere m akpa aja ma ihe niile nya akpa dibịa na-eko na ahụ ọnya ka ụbọchị a na-echiwu dibịa den ka emechara nke maka na m rụrụ agwụ gwa akpa aja mana nke gị nwa wụsọ agwụ ka ị ya alụ maka na ịbụrụ dibịa so ọfọ enyi dị ọfọ be nne gị na ọfọ be nna gị na ọfọ agwụ gị ụzọ ọfọ ịta ọ dị nwere ike bukọ ha niile ọnụ afta ka egbuchara ha anụ for the first time agba ha niile orikọ bukọzie ha ọnụ so that ị nwere ike igbu ha niile ofu ọkụkọ ofu oke ọgba na nnekwu oke ọgba bụ maka ndị oke agwụ nnekwu maka ndị nwunye agwụ ndị inyom agwụ mgbe e nwekwara nwa obere nwa ntọntọ ọkụkọ a na-egburu ndị eji aka egbe egburu ndị ụrụ agwụ mana nke a dịgo gaba so arụcha agwụ a na-enwe ihe dịka ite ma ọ bụ ọkụ ga-adị n'ebe a lụrụ agwụ n'ala a ga na-agba ime mmiri ga na-adị ya steady ịmawazie agwụ akwa and so on and so forth ịghọtago ma iri urie ịghọtara ya ka weta esi alụ agwụ n'ọdịnala Igbo then mana n'ihi then afta nke anwa asị na mbụ dibịa then bụrụkwa na mụ n'idiri ihe a na-akpọ okuku agwụ ji apụ na-abata maka na edofukwana na ụbọchị alụchara agwụ na-enwekwa ike nga agwụ ịghọtara ya ike nga agwụ ma ọ nọ n'ụlọ ọrụ n'ime tempụl then okuku agwụ na-eweta Awele alụkwa m datụwa na ọ dị n'ime tempụl maka na agwụ na-achụta ego agwụ na-achụkwa ihe eji echukwa ya na agwụ ma na-achụtazi ego ahụ abịa na okuku ahụ ọ na-enwe ọpụpụ na mbata dịka a na-arụkwa agwụ na-enwe ọpụpụ na mbata ihe nga na-eme nchọrọ ichukwu agwụ echukwu ama agwụ chukwu okuku ya ịghọtara ya now that brings me to ihe ọzọ m chọrọ ịkụwa dịka onye nkịtị mana ọ bụrụ na ị chọrọ ịlụ agwụ ọ bụrụ na be nna gị na-eje ụka na ndị be nna gị ama ekwe ka ịlụ agwụ ma ọ bụ na ị nwebara n'obi nke gị ma ọ bụkwa nne nọ mba ofesi gee ntị nke ọma ihe iri dịrị ịlụ abụrụzi agwụ a ga-alụ n'ala maka n'ihi na ọ dụrọ conducive ya environment ịlụ agwụ because na ịrụchagoro agwụ anwa ịnọrọ mba ofesi ọ bụrụ ngwa ga-eje na-agbanye mmiri na pọtụ dị na ya ịghọtara ya andị ịlụcha agwụ mana ị nara echukwa agwụ ga-echukwa ihe mere nonsense ịghọtara ya agwụgwụ ị kwesịrị ka ị hapụ agwụgwụ emontu aga 2 months aga 3 months aga are you alright ime ọ na ịhapụ agwụgwụ etu agwụ abandonment etu a ndị bank si awụ 3 months 6 months 1 year ya enwere idea ya not maintaining your account abandonment and abandonment agwụgwụ abidokwa kwụsị ọrụ
ọnya bata ụfọdụ ndị ma nwee ike isi na alụrụ ha agwụ na-adịba arụchara ha ọrụ ụzọ ha gaba anọkọtakwa ụzọ kpọchie dịka ihe bata na ọya kpọchi maka na ịgbọrọ na-enwe ihe a na-agwọ maintenance culture iji atitude dị Naijiria obodo lakịrị maintenance chọkọchọ ịmụrụ na onye kene sonye ekene ya na agwụ na-atụta ife na ị ga na-ewepụta pasentaji iji ementenụ ya agwụ ọ na ịmara ebe mmalaka iteretere kwuru maka that ofu ụzọ n'ụzọ iri ị ga-enwerịrị nke ị na-egi back to the source of power ịmara o nwere ike onwe dibe na-alụ ụgwọ ma ọ dibe na-ementenụ ya agwụ ịmara na ekwesịrị na ị ga na-enwe pasentaji ị ga na-enye ya ka e wee na-ementenụ datị agwụ ịmara nke a bụ onye ka m bịara ikwuta mana ihe na-achịkọwara gị bụ na agwụ ga anwa ọ bụ ndị anọrọ ya ma ọ bụ ndị pastọ ndị akpọrọ ọrụ ma ọ bụ onye n'obodo oyibo ma ọ bụ onye anọrọ nso n'ụlọ ma ọ bụ onye ụlọ abara etu anyị si eme ya ewu mgbota okuku agwụ mana etu anyị si eme ya aha ebe ụzọ rụchala onye ahụ ọrụ ala ya na ọwụtichie na ndị ichie na ezumezu mmụọ ya niile so elu ọ dị element ọ bụ na onye mmiri ala ya na ewuti ndị mmiri ịlụchara ya ọrụ niile dị n'ụzọ ya mgbe ahụ ihe ọ pụtazi bụ na onwere ozi mmụọ ọbụla nọ na mmụọ na-amaghị ikpe ihe ọbụla i wee gwazie ha tata na ife anya Okeke Okorie nwa onye dị etu a na nteje na ochukwago ụlọ ngwa chukwazie na ya too onye goro ụlọ ihe ọrụ na-eri setụrụcha ụlọ ngwa setụrụ ọnụ ya na bido taa na ụlọ na-awụ agwụ ikwu nne nne ya agwụ ikwu nna nna ya ụlọ niile ka onye dibịa maara anya ya ga-akpọtu mee ya stọọ n'ime okuku a ga-enwekwa ọpụpụ na mbata alụcha okuku ahụ onye kpọtuo ụbọchị onye owu ya gba ezumezu mmụọ si elu mmụọ ọbụla na-emerie ihe mmụọ ọbụla na-atụ ya anya ekele n'aka na mmụọ ọbụla na-esu ya ha niile ka a ga-akpọtu n'ime okuku akpọtụcha ha n'ime okuku agba ha orikọ a gbara ha bụ n'ofu anụmanụ ka e nwere ike igburu ha niile kee ọ bụrụ na ọ mụ na-arịa nrụcha ihe nna ike igburu ha wee buru gbuoro ha ebu ka ha wee na-ede ude ka onye a lụrụ ya gbọọlụ wee na-ede ude ịghọtara ya maka na ebumbu nnukwu anụ na mmụọ ọhịa bata na ndị na-arụ ọrụ mmụọ adịghị eji okwu utu ebunu ọgwụgoro ndị otu ụmụnne anyị na-ete isi na akwụkwọ ndị ụka ọbịa ịdọtakwara mgbe Abraham chọrọ iji nwa ya wee Isaac wee chụọ aja bụrụ Chukwu dị ya rie kama ọ firo nọọ ka e were so ofu ihe ya nwere wee chụọ Chukwu wee sị mba thou shalt not kill na ọwụma mbiri ka ọ bụ ka bụ ya were ebunu wee gosi ebunu o ji chụrụ ya aja ịghọtara ya so ọ bụrụ ta ka a chụwara aja ebunu o bidoro na mgbe gboo so gbazie ha orikọ gwazie ha na bido tata onye achụkwara ha gboro ha ebu ha debe ude ka onye na-arụrụ ọrụ adebe ude na ọ bụrụ na ịchụtawa ego ha je chụtawazie ego jebe oru jebe Igbo chụtawa ego mee ka chi dị mmadụ nwoke fụba ya n'anya nwaanyị fụba ya n'anya biznes ọ bụla ọ na-eme wee na-emeta ego na-akwụba ya ụgwọ ọlụọ ka elefant ya rie ka elefant mgbe ego a bidozie bịawazie ụfọdụ na-anọkọtazie o chefuo ịma na ụfọdụ wee chefu ọya na ofeke o chefuo dibịa gwọrọ ya nụ mgbe ahụ ego na-abịaziri ya chidimma dịrị ya olofuzie na anọ ga-echukwa agwụ ya na-achụta ya bụ ego ịdịka ma onye ọgba nta ji nkịta wee jee nkịta ya na-achụtarị ya anụ mana o chefuzie na nkịta kwesịkwara na-enye na oriri ọnya rie ndọkọrọ etazi atụ ya n'ihu na be anyị onye na-eto arịbezi etu otu mgbe ụmụ agwụ ya asị na ha ya alụzi na ebe ọ na onye a na-alụrụ ụwa alụcha oburu die sọsọ ya na ọ dị echetakwa ịma ọ na ihe dị na be mmụọ dị na be mmadụ ọ bụrụ na ọgụnwa mmadụ enwe na-alụ ọrụ na-awụtarụ kọnekshọn ịdị anọkịta establish ihe a na-akpọ PR personal relation nwee pasentaji ị na-enye with time onye agha adị tayad and with time ọ kwụsị rụrụ ọrụ ịghọtara ya so ọ bụrụ na iwu onye arụrụ agwụ mana 6 months 1 year o nwere ihe ise dị ka maintain agwụ gị sorry agwụ anọrọzi ọrụ agwụ anọrọ ọrụ yes so ị ga-emewu arụcha agwụ a ọ bụrụ na anyị lụrụ ọrụ rụcha ọrụ dị n'ụzọ rụọ ọrụ okuku echefukwara na at least a month 2 months 3 months 4 months ise ndị ego egbuoro agwụ anụ ka agwụ na-adị active ma ọ jiri aka mee ya ịghọtara ya onye kene soni ekene ya nke abụgoro nke mbụ ị kwesịrị ịma gbasara agwụ ịghọtara ya so akụwagoro nke ụzọ na-abụ
so mana nke okuku a bụ nke a na-alụrụ ma onye na outside the country ma ọ bụ onye nwere ministry ma ọ bụ pastọ ma ọ bụ onye ọbụla, maka na okuku a bụ na be dibịa ka ọ dị. Ọnya bụ dibịa ga na-echukwara gị ya, ganyezie mgbe ọbụla ifiru na inwe conducive environment. Ịbịa bụrụ okuku unu, ị na-echukwa ụmụ mmụọ gị na ha na-echukwa gị. So ụzọ two method ka eji alụ agwụ. Nke ọzọ okuku abụ nke bụ na maka nke okuku ya n'idere ịgba mmiri, ihe okuku a n'idere bụ dibịa na-eso na-alụ ọrụ ọnụ onwe ka ihe si wee dị, ụdị mara ya ori ọnụ ụdị tụọrịa nzu, tụọrịa nkwụ ọkụ ọnụ ogbuoru ya anụ na mgbe anyị egbu anụ ruo, ịghọtara ya, ọ na-adị more active, ọ dị natural. Nke a bụrụ ọgwụ agwọrọ agwọ, maka na ihe niile dị n'ime ya bụ ihe eji alụ agwụ, ịghọtara ya. Kama na ịma na-ekele ọrụ eke, ọ bụrụ ihe onye a na-emewu ka onye a na-emewu, o nwere ndị after effect, maka na agwụ ọ bụrụ na ihe ọzọ. Anọ na okuku ya ga-akpa okuku agwụ awele. Ọtụtụ ndị dibịa na-aga n'iru na-enwe ya because na ọ ghọtara ihe gbasara agwụ. Ọ magoro ya enwe ebe ọ rụrụ agwụ, nwee ike nga agwụ, nwee okuku agwụ, ọnya ma ezumezu agwụ, ịghọtara ya. Mana adụtọ na ibụrụ dibịa ya n'ịdị ọzọ inwe ozi ma okwu na iji agwụ ma ezumezu agwụ ma ndị azụ niile, mana okuku ọ dị nnukwute mkpa, ịghọtara ya. So ihe ị kwesịrị ịma gbasara agwụ na-atụta ego. Agwụ bụ mmụọ so gị ga-eme ọ bụrụ na gị na mmadụ kwutara okwu kọntrakt, ịsaga onye ahụ isi onye nwere ike ịnazi ebe gị, mgbe onye ahụ ga-anọzi na comfort of his or her own room, begins to analyze the discussion he or she had with you. Agwụ ga-enwe mmụọ na-apụ apụ ga-ajezinu onye bata na agwụ na-enwe mbata maọbụ spirit. Agwụ a ga-ejede convince ya si ya okeke ijetakwara nkwa ikwere onye dị etu a na nkata gị na akpa gị ji emezuo rie ihe gị na onye aba. Mgbe agwụ abanye na convince n'ime obi ya, otu mgbe kpọọ fon si gị ise ndị aka nọmba ọgbarụ ego, ịghọtara na ekọwa. So ihe ị kwesịrị ime na-echukwa agwụ gị na agwụ mmụọ na-apụ apụ, na-echukwa agwụ gị. Ọ bụgo nnọọ ndị na-eme n'ụka, onye anwa na-alụrụ ọrụ ma ọ pasa anị ma ọ prọfet a na-ekwubiri okwu nwere agwụ ya. Ọ bụrụ na ọ na-awa okwu biere uwe okwu obere gị ebere ome, ị kwesịrị inwe ihe iji echukwa ya, maka na ya nwa na onwe echukwa ya wee nwekwa ihe ọ ga-eji wee jechukwa agwụ nke ya. Maka na agwụ ya nwa example, agwụ ya nwa ị na-echukwa ga-eme ọnụ ojikwa agwụ ya si ya biko nekwa ndị niile ya kwubiri okwu n'isi ha, mekwa ka chi dị mma dịrị ha. Onwe personal relation with agwụ ya, onye ọnụ ọ gwara agwụ ya emerie, ịghọtara ya. So ọnya bụ ihe ị kwesịrị ịma. Then ọzọ m chọrọ ikwu maka ya bụ, ọ bụrụ na ị nwere ajụjụ na ihe a nkụwara gbasara agwụ, then you send the message 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afọ m. Maọbụ ihe ọbụla m kụzigoro n'ọdịnala na-agbagwoju gị anya, maọbụ ihe ọbụla gbasara agwụ, maọbụ etu ị ga-esi wee na-echukwa agwụ ka agwụ ụdị ile. Mana ebe ụlọ iwe onye alụrụ agwụ, ejikwana maka iyi na agwụ alụwago ọrụ ego na-abịara gị ichefuo ichukwa agwụ gị. Ọ dị very important. Ọ bụkwa ndị Igbo onye alụrụ ọrụ na-arụchago ọrụ ndị dị n'ụzọ gị, kaba arụ nwee okuku ka inye agwụ niile direction, ka agwụ ghara ịda aghasasịrị gị ihe. Okuku a ka nsa ebe ọ bụla ị nọ, maka na okuku wụ ihe mmadụ nwere ike imaintain uru gị niile echukwa agwụ gị. Mana ọ bụrụ agwụ ịlụ na ngwurube nna gị, ọsọ gị nwa ga na-echukwu ya.
maka na o nwere ike ezinụlọ be nna ya onwe onye ya dị kia bụ iji na-agbanyere gị mmiri n'ite agwụ gị. Ịghọtara ya? So ọ bụrụ ihe ị kwesịrị ịma. Ọnwa ajụjụ ị nwere jụọ m ajụjụ. My mission is to help people live better life. Ọ bụkwa na iwu onye nwere agwụ na agwụ na-edi stọpụ na-akpọrọ gị ụgwọ. Ọ bụrụ na ị nwere ego iji alụ ọrụ kịta, ihe ị ga-eme bụ bịa ka anyị nyere ya aka ka ime ihe a na-akpọ ekwem agwụ. Anyị mee ya ekwem agwụ ka gwegoro agwụ na ikwetagoro ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị, mana na ịdịba ọredi now, ma ọ na ị nwebere ego now, ma ọ na ị na-eme nkwado now, ma ọ ka edife ya eletụ, ị ga-emerịrị something. Gị na mmụọ adịghị ama aka, gị na mmụọ ma aka, mmụọ apịawa agha azụ, ịfụnanya na-abịa ikwere na ọ na-eme. Yotago nwe onye na mmụọ mara aka na ana free. Yotago onye ọbụla asịrị gị that you can use sharing mama efeta, ma ọ bụ na ị ga-eji back to center wee cast ya away ezumezu agwụ gị na-abịa na nlọ na-agwa gị okwu na ntị, ma ọ na-agwa gị bịakwute gị na nlọ, ma ọ bụ na-abịa na-akpọ oku na ị ga-eji reject book wee stop ya, onye a na-eri gị eri. Mmụọ na mmadụ adịghị ama aka. Mgbe ebe Jizọs ndị ụkọ bịara obodo a bịara n'ụwa, o nwere mgbe ọ sịrị mmụọ na ya daa ọ ya ekwuwe ya, maka na ọma na mmụọ adịghị anwụnata anwụ. And they don't start fight you cannot finish. Gị na-agwụwo enwego ndị dị ka gị agbọrọ ọrụ ha jụ na ha ya alụ etipu ha ala. Ịma na onwe ndị atụrụ ọya, onwe onye nke mma ọ sị na ọ bịara ebe m yesterday, ọ dibịa ka ọgwụ maka o nwere ihe ọ chọrọ ka nrụ ọrịa. O wee bụrụ na ọbịa ka ndị amoosu na-edi stọpụ ihe ọrịa, wee bịa ka anyị chụọ ya ndị amoosu. Now o wee na-agwa m mgbe ya jụrụ na ya ma alụ ọrụ a, na mgbe a na-asị na enwere kidney problem, na enwere ike ikwu okwu n'oge ọnwụ, na enwere ike ikwu okwu strength ike na-agwụ ọya si n'elu si na, mana mgbe ya bido ha n'ọrụ a ọya na nwe na mmụọ na-eti mmadụ ọya, a ga-emeghe ihe niile. Nwere ike crash marriage, crash ya business, crash afọ ị na-azụ, ihe na-akwụ ụgwọ kwụsị ịkwụ ụgwọ. Enwere ike crash ihe ọbụla na-enye nwe obi aṅụrị. Ọdụzie ka asị na ala ikoro enwere ike tikwu onye nwe ọya te na ikwetana ya azụ. Ị mara ihe na o nwere ndị kwesịrị ikwubiri okwu, mana ị na-ekwubiri okwu maka na ị nọ n'ihu ọrụ gị. Sa a ga-emeghe ihe niile ka ije n'ihu ọrụ gị. Ikwena koloto dị steji nwanna, ikwena ịnwụ nwa agbọghọbịa, ikwena mana dị ihe na-aga ụdị, mana ị na-ekwu okwu gbasara agwụ, ị na-ekwu okwu maka ibido ọrụ. A na nwatakịrị begido nwụsị nwunye ya nwunye obefuru chi. E nwere ike ọtụ mgbe enyeghị ụdị agha na-agụghị, mana onye nke ahụ enyeghị onye pịawa azụ. O nwere ga-ekweta tata ndị alaikiri gị pịa ịdị ime, pịa echi ọkpọghị asị, pịa otiweghị igbu aka. Before you know it, mụọ ọzọ, before you know it, gị na-amara eji agbasa achụpụ gị ebụrụ single mother. Sorry, ihe ọjọọ na-ata bụ, mana ha ga-apịawa gị azụ. Ọ bụrụ na ọ dị ilu mgbe enyeghị otu onye agbara ọpụ iwe ka ya apịawa gị azụ. Ya emeghị ihe niile, emeghịta ọkpọghị asị for nothing. Ịga ahụ by then ọ dịghị ọkpụna abụ dị nwaanyị nwere ọgụzi and echikọsị ụmụaka gbaa ka ihe ekweta ije lụọ ọrụ dị n'ụzọ gị. Ebekwa nne onye ọwụ mara eji na-eko apịasa mara eji gị fụnanya na ahụ, ma nwoke ma nwaanyị. Ebe ụlọ biznes ụka iji eko apịasa biznes gị na-aga ọha na m etu ya n'ụlọ obi aṅụrị na-akpa m taa. A sị na aha Chukwu Okike kepụrụ ebe ihe niile. All my friends all over the world, friends and well wishers, ndị enyi m na ndị friends of the temple and partners, ndị na ya na-alụ ọrụ mmụọ dị iche iche, a sị m na aha Chukwu Okike kepụrụ ime ihe niile, ka ihe niile ekwere omekwewe omume ka mbụ na enu dị na-eto ansikwubie. A sị m na ezu nwoke nwoke ma ọ ezu nwoke nwaanyị ama akwụsị ụnụ inweta ngọzi na aha Chukwu Okike kepụrụ ime ihe niile. A sị m na let there be miracles, let there be open doors, east, west, north and south. Ka chi dị mma dịba na ndị ụzọ niile ha gbachiri agbachi n'ụzọ ha ga-akpọghe. Ndị a gbara ụchụ mmụọ ma ụchụ mmadụ na ụchụ ga-ana. Let there be liberation, let there be miracles n'ihe niile ha na-eme. Na arụ agba arụ mbute ike n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile.
onye ike niile si n'aka ya bịa. Ise agazienụ n'ọfụma.